Aba. Odinala Bishop Africa. Ijala. Odinala Bishop nwe ezike ọba ijele n'ọba egwu ịgba ijele ife dị maka anyị na-ayọ ife dị maka anyị na-ayọ ife dị maka anyị na-ayọ Chukwu ife dị maka anyị na-ayọ nwa dị maka anyị na-ayọ nwa dị maka anyị na-ayọ ego dị maka anyị na-ayọ Chukwu ego dị maka anyị na-ayọ ọkwa ka ọ dịla Igbo na mma ịba Odinala Bishop nwe ezike ọba nwandị na nna zụlụ ozi wee na-ezigala mmadụ ọzọ mma anyị bụ ndị na-achị ifeọma n'ala Igbo ma olue ị na n'olu m ndị na nna zụlụ ozi wee na-ezigala mmadụ ozi mụ nna gị bụ ofu onye na-eme ka mụ si eme ya ka nna kpọghị m ọma ndị na-agọlụ Igbo fọ mụ na gị bụ nwanne ndị chọrọ ka Igbo dị mma na mụ na gị na anyị bụ ofu ọ ya ka anyị dozie obodo anyị ịgba ịtarị ka anyị na-eti ma ọ bụ n'olue Bishop nwe ezike ọba eji m ụfọdụ n'ala Igbo wee na-eje anyị bụ ndị na-achị ifeọma n'ala Igbo ma olue ndị na nna zụlụ ozi anyị wezụgala mmadụ ọzọ mma nteta ụra n'ụtụtụ odogwu nwere ọjị dị n'Igbo ọgọwa ọfọ mkpọwa Chukwu keliwa na ọ bụ mmọnwụ kori Olisa keli Igbo dogwu ịgọzi onye Imogo gọzi ọma mbala ịgọzi Enugu gọzi Ebonyi mmọnwụ ịgọzi Abịa gọzi Asaba odogwu na anyị niile bụ nwanne ndị alụsị ifulu n'anya ụmụ ọgbụgba ndị ukwen Odinala Bishop nwe ezike ọba ife m na-eme n'odolu m anya Bishop nwe ezike ọba nene mụlụmụ na ọnabago mama Bishop odogwu ijebe na ọya dịrị gị na mma enyanwụ meze na Igbo nne m Bishop nwe ezike ọba Igbo lapụ m ka mmebe ụwa m eso m na ndị na-agọlụ Igbo fọ Bishop nwe ezike ọba ala ezike ọba na ọba ala nsọ ịgba ala ezike ọba na ọna nsọ ife ọjọọ nsọ anyị bụ ndị bụlụ ụzọ wee siwe ndị fọlụ Igbo n'anya ala Igbo na ọya dị mma maka na ala ezike ọba ekuniwo wee welọfọ wee gọwa Igbo odogwu ọkwa ka ọ dịla Igbo na mma Bishop nwe ezike ọba mmọnwụ na ọbụmụ na-ekwu odogwu jelu Igbo ji olu obele nwa lụsi na n'oli iso na ndị Igbo ji bele Bishop onye nwele gị nwere ife na anyị so na ndị na-agọlụ Igbo fọ maọbụ olu na olue
anyị na-ayọ ife dị maka anyị na-ayọ ife dị maka anyị na-ayọ Chukwu ife dị maka anyị na-ayọ nwa dị maka anyị na-ayọ nwa dị maka anyị na-ayọ ego dị maka anyị na-ayọ Chukwu ego dị maka anyị na-ayọ ọkwa ka ọ dịla Igbo na mma Odinala Bishop nwa ezike ọba mmọnwụ n'ọbụ mụ na-ekwu Igba omenala bụ ka ndị si eme ife ma ọdịnala bụ ife dị n'obodo anyị ọkwa alụsiri ju afọ jewe ọgụ mmọnwụ Igba neditenye zugu Daniel jụrụ afọ alamanụ ojo ete nerijụrụ afọ ugwo ka ọgbote n'ebe mmọnwụ alụsa na chụla aja ma ole ugwu oke n'erijụla afọ Igba nenala mụrụsha bịa n'irijụla afọ anụmadụ osimiri n'erijụla afọ nenogele mmiri n'erijụla afọ Igba nenideye mụ na aja rijụla afọ nenideye ụgwa gị n'erijụla afọ okokpapi n'erijụla afọ Igba ọbụlefu n'erijụla afọ ohimufu n'erijụla afọ lala nwumachi erijụla afọ ichele agbalacha n'erijụla afọ ọkụnebe ọzara ihe agbala n'erijụla afọ oke alụsị dị n'obodo ezike ọba mmọnwụ n'ọbụ mụ na-ekwelele efuru arọjọ ga na-erijụla afọ nenumukome na-erijụla afọ alụsị obodo na-atụ ụjọ mmọnwụ n'ọbụ mụ na-ekwu Igba sọbalị na-erijụla afọ eke n'orie na afọ na nkwọ oge niile ka anyị ije eme mmọnwụ ogene na afịọ nenanụmadụ osimiri mmọnwụ alụsị na-eri mbọsị eke nenideye mụ na aja mmọnwụ alụsị na-eri mbọsị ori odogwu nenalụmụrụsha bịa nne m ọnwa alụsị na-eri mbọsị afọ mmọnwụ ikuku nenidenye zugo da mmọnwụ alụsị na-eri mbọsị afọ odogwu ojete oke mmọnwụ na-eri mbọsị afọ odogwu efuru arọjọ ga n'ịbụ mmọnwụ alụsị na-eri mbọsị nkwọ oge niile ka anyị ijebe mmọnwụ na ọbụ mụ na-ekwelele Odinala Bishop nwa ezike ọba ọ bụlụ na mgbe gboo ya bụ mgbe elekabala ọsa mgbe ndị Igbo na-eme mmọnwụ na nwaanyị dị n'Igbo na ọtụlụ ime ewele ọjị wejebe na alụsị obodo nna ya maọbụ alụsị obodo ukwu nne ya Igba ka nwaanyị wee mụọ nwa n'udo mana ife na-emezi n'obodo anyị nwaanyị tụrụ ime owe nwụọ n'afọ ime ọ bụ na emere ya ọpụreshọn ya bụ ife jọrọ njọ Odinala Bishop oke mmọnwụ ife dị maka anyị na-ayọ ife dị maka anyị na-ayọ ife dị maka anyị na-ayọ Chukwu ife dị maka anyị na-ayọ nwa dị maka anyị na-ayọ nwa dị maka anyị na-ayọ ego dị maka anyị na-ayọ Chukwu ego dị maka anyị na-ayọ ọkwa ka ọ dịla Igbo na mma
Igbo kwụba na-akụ n'ọtọ na-enwela alụsa na-achụla aja ma ọlụa Amadioha bụ oke mmọnwụ ịgba ogbu n'abalị oke mmọnwụ oke alụsị dị n'obodo anyị ịgba Sego production odogwu aka na-aka ịgba n'obodo Nsụka nwa m n'isiri ike odogwu n'iso n'ife na-emezi ịgba ngwa ka anyị bụlụ ịgba jewe obodo ọkpa na amụ mmọnwụ ka anyị je zute nwa ka nwa ọkụ na-enyife n'obodo ọkpa na amụ niile Fujokorie n'Igbo mmọnwụ Fujozafulukwe iso na ndị Igbo ji ebele ọya kelele m ụlọ gị Keti Chijija gị mma ebe ịgba ọ bụ m na-eke ọha na-emelụ odogwu bụlụ ụzọ ọkwa m nwa iso na ndị Igbo ji ebele Bishọp Ekeneyi odogwu bụlụ ebe ole nne ọ bụ m na-eke ọha na-emelụ Bishọp nwa ezike ọba n'onwele ndị na-agọla Igbo fọ agụ na-echibe n'obodo Obiọma niile Ọdịnala Bishọp Awuche n'Obi mmọnwụ n'isili ike iso na ndị na-agọla Igbo fọ mmọnwụ bụlụ ibu rie nne eziokwu Chineke gadị ọbala tụle n'obodo akọkwa mmọnwụ odogwu nọ n'isili ike iso na ndị na-agọla Igbo fọ Bishọp Ekeneyi ịgba ndụ bisa ya ọgụ mmọnwụ oke nwama mụlụ n'obodo aji odogwu onye ọcha bịala n'ala esikọba ma ndị ya ka ị na-eme mmọnwụ Ọdịnala Bishọp Ekeneyi ịgba Chigozie nne bụ ofu nwa ka ọgụ ụmụ mmọnwụ na alụmnachi ka isi wee bịa mana Lagos ka ị na-eme mmọnwụ obele nwa m na-achụla aja nwolue Bishọp Ekeneyi ka jeta na Chigozie nne bụ kelele m ụlọ gị ezi nwaanyị Chijija gị mma ịgba lọlọ Bishọp Odogwu eze nwaanyị Chinyere m Ọdịnala Bishọp Ekeneyi Mama Ojugo nwa m Mama Odu ndị eze nwa m Ọdịnala Bishọp Ekeneyi ndị m na-agọla ọfọm olue Adaeze Ekwene mmọnwụ eze nwaanyị bulibuli nne Ọdịnala Bishọp Ekeneyi ebulie m ọfọm enu wegọwale ndị na-achụrụ aja ma olue Ọdịnala Bishọp oke mmọnwụ Ife dị maka anyị na-ayọ Ife dị maka anyị na-ayọ Ife dị maka anyị na-ayọ Chukwu Ife dị maka anyị na-ayọ nwa dị maka anyị na-ayọ nwa dị maka anyị na-ayọ ego dị maka anyị na-ayọ Chukwu ego dị maka anyị na-ayọ ọkwa ka ọ dịla Igbo na mma